Obi Igbo ekede m unu. Ọfụ nwoke sị m ka njụ ajụjụ a ka amala ife ndị mmadụ ga-agwa ya. Ọ sị m na ọ bụrụ na ya na nwunye na-esi ibongi na ya nọ n'enu ya, fonu wee ring ya, ma nwunye o kwesịrị ipiki fonu afọ. Maka na ihe anụnwa na-eselu ha okwu na o nwebọsị ya nọ n'enu nwunye fonu wee ring ya wee pikie fonu. Na sinsi afọ na ya mara anya ya ji afụta nwaanyị a, na uche ebudu uche adịrọzi n'ife ya na-eme na ajọ so na-agba egwu asọsịa. Na sinsi afọ na ilikwu nyawu ibonga ada agụsịa. In fact, na ya mara ka ya si eche. This guy wee sị m na ife na-ewu ya iwe bụ na ọ kala ichelu fasịsie dị ibongi ọ kpọchigo onye afọ azụ. Ndị a chọrọ ime ụdị emergency ọ bụ ịghọta na ya nọlụ n'enu nwunye na o nwere right na o kwesịrị ipiki fonu no matter what. Mana ya chọ ka amalụ ma ọsọsọ ya nwa na-efil otu. Akwa ịghọtago. Ma ya nwa ahụ na-ekwesịkwa ipiki fonu ma ya na nwunye ya nọlụ ịghọtago. So nwanne m, ọ dị right pati na gị onye gị na ya na-abọ nọ ipiki call mgbe unu na-ese tuwe mgbe unu na-adọlụ the thing. Ka ọ na ọ dịrọ right, gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwoke a aka iji ma ife ọ ga-eme. Daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.